Yes, Igbo ndị ọma na-ege ntị, ekene m ụnụ. A na-ekwu na Igbo nwere mmadụ, Igbo nwere mmadụ. Ife a ka anyị mean mgbe anyị na-asị na Igbo nwere mmadụ. Just jiri ọsọ bịa ebe a na watch ife onyonyo a ka i jiri anya gị gbara onwe gị Sunday, jiri anya bịa gbara onwe gị Christmas, bịa fụrụ ife nwa afọ Igbo ji aka wee rụọ. I don't want to talk too much na this video because I would want you guys to settle down and watch this video. Every time anyị na-ekwu okwu Biafra, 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 ife a mere anyị ji na-ebe ka Biafra anyị na-ekwu okwu ya mee ọsịsọ bịa, maka na ndị Igbo anyị dị too talented, ndị Igbo anyị dị too gifted. Just settle down ka watch this video to the end. Make sure na ị na-share this video. Ịma na ịbụrụ onye ife ọma na-afụ ụfụ, jiri aka metụwa m aka na share button ka ụmụnna anyị ndị ọzọ wee fụkwa this video. This is very very creative. Ife nwa afọ Igbo ji aka wee ruo ebe a. Watch ya the video. I don't want to talk much. I will be right back. Nwachukwu, gbaa torch na video. Nwa Jehova, gbaa torch na video ka ịfụ ihe nwanne anyị nwoke onye Nneni na-alụ n'aka Nneni, Anambra State. Gbakere torch na video. Ọ bụ na ịbụrụ enemy of progress, metụrụ m aka na share button, tụsaba ozi ya as many times as possible. Ife anyị nọkịta bụ Operation Remember Your Own, Operation Promote Your Own, Operation kwado ihe niile bụ ihe ndị Igbo na-eme, bụ nke bụ ezie na-eweta technology na ọganiru. Metụrụ m aka na share button ma ị na watch video. Ife a bụ onye Nneni, onye Igbo izugbe, rụrụ ife a, electric gate. Ọgwa na-achọkarị ya na-eje na China, na-achọrọ ya na-eje na Japan, na-achọrọ ya bụ ife na-eje ya n'obodo dị iche iche. Ee, mana o doro gị anya na ife a dị na Sokoto, na ọ dị na Sokoto? O doo gị anya na ife a dị na Sokoto dị na Sokoto? Ife ahụ na-agba flight eje China ka ejekwa ndị ọcha ka arụ ọrụ anyị, be anyị bụ Igbo na-arụ ya comfortably with wrought iron. Gbaa torch na video ka efu ya ka ị were anya gbara Christmas. No ọgwa Oliver De Coque gwuru egwu si, ị bịa n'obodo ka ịfụ ihe ndị be anyị na-arụ n'aka, bịa n'obodo ka ịfụ ihe ndị be anyị na-arụ n'aka. Anyị nwere nchekwube n'ife dị ọkụ ga-ajụ oyi, ife dị ọkụ ga-ajụ oyi, ma anyị chọrọ ndidi. O ọkwa ndidi ya ka anyị nwegidere taata. Chineke wee tie anyị uche n'elu uche, amamihe n'elu amamihe, amara n'elu amara. Ọkwa ya ka onye nwaanyị, nwanne anyị nwoke na-akpọ Onowu Meta, nwaafọ Nneni, ji wee dị ebube, ji wee rụgide ife chini aka elu. O nwere many times no ana m agbakwa video na-eme ya. No ọrọ video na-eme ife a, abụmụ ana m eme nkọpụsị akụkọ. Ọrọ video na-eme n'iru gị ife a. Ọkwa o nwere many many gate ọ na-abụ ebunata n'obodo oyibo, asị na nke a bụ hey, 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 hey. Mana today o doro gị anya na nwanne anyị nwoke a bụ onye Nneni, and imirikiti ime na many many of them, na ndị anyị ma ndị anyị amarọ, ma ndị nọ n'iru akwụkwọ ma ndị nọ n'iru akwụkwọ, na-arụ gate karịa nke ndị ọcha na-arụ. Ọ bụ na oge ekwe anyị mee ka anyị metụ aka na share button, tụsaba ozi a. The only good thing you can do to your brother bụ na ịfụ ihe ọma nwanne gị nwoke na-eme, tụsaba dị ozi. O nwere ndị na-achọ ije ime shipment load, full truck, full container load of this gate ya pieces ya wee emebezi assemble na Nigeria. Mana ịtụsa video ha fue, eje patronize ya nke nwanne anyị Onowu. Abụrụ ofu nne m, ọ bụrụ ofu nna m, ọ bụrụ onye Nnewi South, ya ma bụ onye Anaọcha, ọ bụrụ onye ihe na abịa na asị na nwanne m nwoke. Mana afụrụ m ihe a na TikTok, fụ ya na Facebook, fụ ya ebe niile. I have to copy the video wee nwee iyi ụfọdụ ntutu asị gịnị na mma ama ebu na Onowu na-arụ this gate. M wee si ya na n'ime wee mee investigation, wee fụrụ na o nwegoro some content creators jigoro this man wee mee comedy, wee bupụta ihe ọma ọ na-eme, ọrụ ọma ọ na-arụ n'ala Igbo niile. Nene gate, ịpịa remote not win. Ụfọdụ na-emepe double, ụfọdụ na-emepe sliding, ụfọdụ na-emepe by njahe na njachi. Ị na-afụ video, na-afụ gate nwanne anyị na-arụ. Eh, ịma the most important thing about this video bụ na ife iji wee need ye gate ya, and ọ dịrị expensive, ọ dị affordable. Ife iji wee need ye gate ya so odogwu gbara afọ ọnụ ịbụ abụ bụ ọ bụ na ndị ohi maọbụ ndị mmagburu na-achụ gị nya mbiaka ga-achọ chụbata gị n'ụlọ. Speed ahụ iji nyere moto ọkụ gbughara horn na gate, pam, with fa ebe ahụ nọ na foul, na-apịa remote ozugbo ozugbo, pịam, gate jiri aka emepe ozugbo. Ọ na ha na-emepe ozugbo, na-apịa remote, na-emechi. Time ahụ ị ga-eji wee na-akpọzi aboki pi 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 ma ala ma nọkwa ebe a, pi pi pi. Time ahụ ga-eji na-egbu horn na-achọ na aboki nọkwa ebe a. Time ahụ ị ga-eji na-achọgharị ma ka ebe security man gị nọ, o nwere ike mana ọ na-ehi ụra, because onwe mana mmadụ abụghị nkụ. Mgbe ahụ na-ehi ụra, enwere na-apị bell, na-apị horn, abịazi ebe a nwụchikọ gị. Enwego many people ekpuru n'ihu gate ya, enwego many people atọrọ n'ihu gate ya. Why? Because gịnị? Na a na-egbu horn, aboki nọ ya, a na-egbu horn, security man nọ ya, a na-egbu horn, gate man na-arahụ ụra, ka a na-ejekọbazi aka ka emepezie gate. Ndị mwakpo na ndị ohi maọbụ ndị ama awakpo onye abịaba kidnap ya, ma ọbịaba agbagbu ma ọbịaba buru eburu. Mana ịrụọ gate afọ nke Onowu, nọmba dị ebe a, kpọọ nọmba. Iko kwadọrọ m, kpọọ nọmba, ịkpọ nọmba buru this message a tụsasịa. Mmadụ goro ihe agata arụọ na gate, rụọ na be ị nọrọ fa, agbuo horn ụzọ, pịa gate emepe, ị na-akpụrụ ụzọ lock before ndị a na-emezi ka a wụọ fence mee ya n'ozugbo. Ịgbabago n'ime chamber gị, mee call, agbaburu ndị a. Okwu ma ọ bụrụ gịnị, tụsara m ozi a. Ị bụrụ onye ezi omume, tụsara m ozi a. Ọ bụrụ na ị bụrụ enemy of progress, tụsara m ozi a. Ị bụrụ afọ Chukwu, tụsara m ozi a. Ị bụrụ onye na-alụ ihe ọma ndị Igbo na-eme, tụsara m ozi a. Ihe ọma si n'aka Onowu Meta na niile na-eni. Ndewo.